Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị mmadụ ụfọdụ ekwetaghị na akụba ụzọ nwere ike iziga onwe ya ala bekee. Maka ụbọchị na-akpụdewe nso, akụba ụzọ mechara bupute igbe o ji edebe ego ka ọ gbakọ mara ma ego ọ gbakọtara n'akwụkwọ na nke dị n'ime igbe ma ha bụkwa otu. Ụbọchị ọ chọrọ ibupute igbe ahụ gbuwa, o jiri aka dị mkpa wee na-adọ ya bụ igbe, mana igbe ahụ ekweghị mbupute. O jiri nwayọọ lee anya n'okpuru akwa ebe igbe ahụ dị, ma gịnị ka ọ hụrụ? Akịka afọdola igbe ego ahụ n'ala, tarikwa ya. Naanị ebe fọdụrụ bụ ebe elu igbe ahụ. Ahụ ọma jijiji jidere akụba ụzọ, ma o jiri ike dị mkpa tiwapụ aja jidere igbe ahụ n'ala. Hụ ma lee, akịka atarisiela ego ọ kpakọbara kemgbe afọ 10. O nyeghị akụba ụzọ ọnụ. Ego o debebere kemgbe o si wee bido nkụzi. Ndị akịka ataghị n'ego ahụ bụ ndị o tinyere n'elu, ndị dị n'elu igbe ahụ. Ndị a bụ ndị o tinyere ọfụ, na ego ndị bụ ego igwe abụghị akwụkwọ, mana ndị ahụ bụ ego igwe amasịala nchara. Ọdachi a riri akụba ụzọ ọnụ. Ọ dị ya ka ọ bụ na nrọ, dị ya ka ọ bụ na ihe. Ya mere ọ gara saa ihu ya nke ọma tupu o were kweta na ọ bụghị na nrọ ka nke a na-eme. Akụba ụzọ nwere ndidi na obi ike. Ọ bụghị ụdị mmadụ na-ekorapụ obi ngwa ngwa, ma nke a bịakwutere ya wepụrụ ya ihe n'ahụ. O chere ogologo echiche maka ahụhụ dum ọ hụrụ tupu ọ kpata ego ndị a o tinyere na ya bụ igbe, na otu o si wee gbaa mbọ rụsie ọrụ ike ịhụ na ya nwetara ego ndị a. Otu o siri rụọ ọrụ ka a na-anwụ anwụ. Nke a wutere ya. Ọ maghị ka ọ bụ ya jebe ejebe ka ọ bụ ya naba anaba. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ